Ndị ọlụ Nigeria Immigration Service abụrụla ndị agwara ka ha zere wuruwuru n'etu ha si were arụ ọrụ ha oge niile. Onye Zonal Coordinator nke Zone J, Maazị Dominic Asogwa, nyere ndụmọdụ a n'oge a chọrọ ndị ebundere n'ọkwa ọfụma n'alaka nke ụlọ ọrụ ahụ na Anambra steeti bụ nke mere n'Ọka. Onye ọrụ anyị bụ Onyinye Agụbeze gara wee weta akụkọ a ka o si gaa. N'okwu ya, Maazị Asogwa bụ onye kenere ndị ahụ ebugoro n'ọkwa ọhụrụ doro ha ka ha wolu ọkwa ahụ ha nọ kwanyere mmadụ ibe ha ugwu ma gharụ eji na ọkwa ahụ mee mpụ dị iche iche. Onye isi Nigeria Immigration Service na Anambra steeti bụ Oriakụ Ngozi Odikpo mgbe ọ na-anabata mmadụ 43 bụ ndị ebugoro n'ọkwa ọhụụ, ọ gwakwara ha ka ha jisi ike rụọ ọrụ ha nke ọma na-atụghị egwu ọbụla. Ụfọdụ n'ime ndị ahụ ebugoro n'ọkwa ọhụụ jupụtara n'obi aṅụrị bụ ndị gụnyere Assistant Controller Ephraim Agbo nakwa Assistant Superintendent Jeremiah Megwalu, kenere Chineke na ndị isi ha bụ ndị nechere ha anya ma kwete ka ebugo ha na ọkwa ha nọ n'ugbu a, ma kwekwezie ha nkwa na ha ga-eji ọkwa ahụ ma mee ihe bara uru. Ịkwado ndị ahụ n'ụdị pụrụ iche nakwazi kwọta gad bụ ihe jupụtara na mmemme ahụ.